ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edonye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara anya sị, o buru iko wee nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ, na-emenụ nke a na nchịkọ. Ka anyị kwupụta ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị ewere obi ekele Chineke aja nke a dị ndụ aja dị nsọ. Anyị arịọghị gị dakwasị na onye nke nzukọ gị, wee fụ n'ime onye na-eji chụọ aja nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi na ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile. Ka anyị were soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl na ndị egwuregwu n'ihi okwukwe, na Pius dị nsọ na ndị ike niile dị nsọ were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na-arịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala arịọ gị osebụ n'ụwa, ka aja nke a mee ka anyị na-agịdịkwa na mmụọ ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa anụnwa, maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis, na nnukwu ụkọchukwu anyị bụ Augustine, maka ndị nnukwu ụkọchukwu niile, ndị ụkọchukwu na ndị ofufe n'ebe nchụaja gị niile, na ndị niile Kristi ji ọbara ya were gbatara gị, mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara osebụrụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị kpọkọtara n'ihu gị n'ebe a. Were ebere Chukwu ụmụ gị gbasara ụwa niile, o nna nwere obiọma. Cheta nwaodibo gị bụ Emmanuel, nna ihe na-etu, onye isi n'ụwa akpọrọ. Ebe o soro nwa gị Kristi nwụọ site na mmiri Chukwu, ebe o sorokwa ya keta oke na mbilite n'ọnwụ. Mgbe ya bụ Kristi ga-esi n'ili kulite ndị nwụrụ anwụ, bịa mee ka ahụ anyị nke a na-adịghị ike dịka nke ya na ebube. Nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị niile ha pụrụ ụwa a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ha soro ha biri na aṅụrị na otito gị ebe ebe. Mgbe ahụ ị ga-ehichapụ anya mmiri niile. Anyị ga na-ahụ gị bụ Chukwu anyị ka isi dị n'onwe gị. Anyị ga-adị ka gị ebe ebe, na-eto gị mgbe niile site na Kristi onye nwe anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile.
ụmụnna ka were ekpere na onye nzọpụta anyị kụziere anyị were kpọkuo Chukwu na leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. The grace of this Eucharistic celebration is for all of us, but the reception of the communion is only for Catholics who are prepared according to the teachings and doctrines of the Catholic faith. Amarasi na jamaa sogomaka mmadụ niile, mana ịnata oriri dị nsọ bụ sọsọ ndị Katọlik ndị kwadoro onwe ha nke ọma dịka usoro na nkụzi nke Katọlik siri dị ga-apụta. Arịrịọ tupu anata oriri dị nsọ arịọ maka inye aka. Chineke mee ka o jee sị atụkọgbaka nke eze ahụ ga-ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Yeah.
N'akasi obiọma n'aka ike tinye mkpụrụ obi nke nwanne anyị bụ Emmanuel ihe na-etu anyị ji aka si na njikọ ikpube nke anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke ijiri gozie nwaodibo gị Emmanuel na ndị oke apụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba mma ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ anyị ka anyị na-arịọ gị onye nwe anyị. Kpughere nwaodibo gị Emmanuel ihe na-etu ọnụ ụzọ nke paradaịs. Nyekwara anyị aka mbụ ndị ka dị n'ụwa a ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Etu ahụ ka anyị na nwanne anyị Emmanuel ihe na-etu ga-esi nọnyere gị oge niile. Anyị na-arụ ihe ndị a n'aha Kristi dị nwe anyị. Biko nọdụ n'ala. N'aha onye nwe anyị, onye ọma mbara igwe, a na-ekele ndị niile bịara ịnọnye taata, ọkachasị nna anyị ukwu His Lordship Most Reverend Dr. Augustine Nkwoma, the Catholic Bishop of Ondo Diocese, and nna anyị ukwu the Bishop Emeritus, nna anyị ukwu ọchịagha. Anyị na-ekele unu maka ịbịa nọnyere anyị taata maka the life passage of our Father. Mana m akpọlite Father Kelechi ihe na-etu. Yesterday night ka ọbara nne m ọbara nna Brigo ọbara nne m kpọrọ m sị m na kamgbe na ya ọ nọ na parish ke na-ahazi ihe na abịakwana chọọchị taa ka ịkwanụ parish ke m mmebịanye ndị mmadụ ekele. Ọbara nna Brigo emere nwụchi anwụchirila m so ozi o tiri m n'aha ezinụlọ anyị ka m ga-aga ugbu a inye ndị mmadụ ekele otu o dịrị Jesu. Na mbụ n'aha ezinụlọ anyị na-ekele Chukwu onye nyere anyị ndụ n'ụbọchị taa, ya ọ dị mma onye nyere nna anyị ndụ. Anyị si otuto bụrụ nke ya n'aha Jesu Kristi onye nwe anyị. Na-ekele bishọp anyị bụ Bishọp Augustine Nkwoma, nna anyị ukwu, Chukwu gọzie gị nnọọ. Na-ekelekwa bishọp anyị Bishọp Gregory Ọchịagha, onye nke na-ezumike, anyị si gị Chukwu gọzie gị. Ndị mosi nọ, ndị fada niile nọ ebe a taa, Chukwu gọziere m unu. Parish priest, you are wonderful. God bless you. Ndị deacon, ndị na-agba odibo n'ọta, Chukwu gọzie unu. Ndị sisters na ndị brother, anyị si unu nnọọ. Ndị Diocesan Pastoral Council Executive, anyị si Chukwu gọzie unu. Diocesan CFO and Regional CFO and Parish CFO, Chukwu gọzie unu. Diocesan Regional and Parish CWO, anyị na-ekele unu. Diocesan Regional and Parish Youth, anyị na-ekele unu. Diocesan Regional and Mary League of the Parish, anyị na-ekele unu. Ndị Legion of Mary, ndị nke my dad so na ndị bidoro ya na St. Gregory's Ama Igbo mgbe ọ dị ka ọ na-ada ha mụzie nọ mmadụ ike ha. The Legion of Mary and the Holy Ghost Vocation Movement, no, the Soldiers of the Cross, my dad don't know to her, and as a Chipogozion. Knights and ladies of the church, no. You are risking arrest. So, Father, in the two police liaison, police, so no, you pay, Father. So I am in the Father, you know what that means. When I can say, I hope I will not be in trouble, I will not be arrested. But when I'm arrested, I'm going to have prison because there are members there and so, Father, I need to get no more naked. I am assuming, though. When I'm going to put it here, they are
ka o si gbalịa n'ọnụkwuru mana Chineke sịra na oge ezuo na oge mere gịnị o so na enwe ga-ahapụzi ya ka ọ gaa n'udo kpewezie ekpere ọ na-agbasịkwa mbọ nke onwe ụlọ n'ọbịasi ike kenekwenụ Fada Christopher ị na agbakọtụ ndị bịara ebe a bịakwa anụ because of him.
ya mere ndị niile ha dị n'ime ili ji nwee nchekwube na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Ị nọ n'ili nke a bụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya rie iyi gị onwe gị gbapụlite n'ọnwụ na ndụ mee ka o were ihe nke ihu gị hụ ihe nke ji ebebe n'eluigwe ga-ede ndụ na-achị ebebe ebebe. Onye nwanyị ma ebere, Kristi ma ebere, onye nwanyị ma ebere, nna anyị nọ n'eluigwe. Onye pụrụ na mabụna mmasị na ọ nwụrụ anwụ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwekwa na mụ ọka ya nwụ ma ọ dị n'oge ebighị ebi. Ka gị onye bara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri, anyị abịaghị Kristi, anyị abịaghị n'ụlọ anyị. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị nwoke na papa nnukwu anyị pa Emmanuel ihe na-eto ndụ ebighị ebi, anyị arịọghị Kristi. Eji mmiri nke baptizim wụcha nwanne anyị nwoke na papa nnukwu anyị bụ pa Emmanuel ihe na-eto njọ ya, chekwa ya mmanụ nke nzọpụta, ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọghị Kristi. Eji oriri nsọ nke arụ gị na ọbara gị wee zọọ nwanne anyị na papa anyị Emmanuel, nye ya oche na nnukwu obi nke alaeze gị, anyị arịọghị Kristi. Anyị nọ n'ugwu n'ihi ọnwụ nwanne anyị nwoke na papa anyị bụ pa Emmanuel ihe na-eto, ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi, anyị arịọghị Kristi. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị nwoke na papa nnukwu anyị bụ pa Emmanuel ihe na-eji. Nke mbụ, nwa odibo ndị nwere oke ime ihe bụ uche gị. Onyukwu ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo bibiri n'ụwa a, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu a jikọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, o zuru ike na ndokwa. Ekpere maka ndị na-eru uju, o Chukwu, ebe anyị na-eru uju maka nhapụ nwa odibo gị na papa nnukwu anyị bụ pa Emmanuel ihe na-eto, nyere anyị aka mgbe niile ka anyị na-echeta n'otu ụbọchị na anyị ga-esonyere ya. Nye anyị amara iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ezigbo ndụ, ka ọnwụ mberede na ọnwa akwado ghara ịwapụta anyị, kama ka anyị dị nkwadobe na-atụ anya mgbe ị ga-akpọbata anyị n'otuto gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Ekpere maka onye obi ebere, onye ntasị obi ndị na-eru uju, na nye n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya bụ pa Emmanuel ihe na-eto, onye nke hapụgoro ụwa nke a ka o site n'ekpere nke ya dịka ezigbo nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-ata anya n'eluigwe dị na ya ebighị ebi ebighị ebi.
n'ịkpata nso